Ndewono ụmụnne m ndị Igbo, ndị ifefa dị m oke mma. Ngozi Chukwuka Adaobi Ijele, anụ m ekenekwa unu tata bụ ụbọchị Eke, bụrụkwanụ abalị 11 n'ime ọnwa abụọ. Asị m ya dịkwala unu mma, ya dịlu unu mma na Eke, dịlu unu mma na Oye, dịlu unu mma na Afọ, dịlu unu mma na Nkwọ. Ekene dịlu unu ebe ọbụla unu anọ na tata. Biko gbayalụnụ m, unu fụ na m edere ozi, eziro m ozi na m ga-ekwu okwu taa, maka na m amarọ ka ụbọchị tata ga-esi dị. Maka ifi na m amarọ ka ụbọchị taa ga-esi dị, wee nụ ndụ n'afọ gbachite nkịtị si ka afụ ka ife niile ga-esi gaa. Unu bụ ndị m fụrụ n'anya rinne. Ọkpụkpụ m bụ ọkpụkpụ unu ama nke a. Arụ m bụ arụ unu ama nke a. Ọbala dị m na-arụ bụ nke unu ama nke a. Ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị si. Nya kpata na unu na-enye m obi ụtọ nke dị egwu. Ụwa m ọzọ, unu mana okike tinye n'ara gị n'akpati, ịma nsị ebe a pụta. Nke a m na-achọ isi n'ụwa m ọzọ na m ga-abụkwa onye Igbo. Iwu bụ na onye Igbo ka m ga-abụ, nwere ebe ọzọ a na-aganụ. Mana okwu ka a na-ekwu, ka a na-ekwughalị ọnụ ka ọ wee ife wee na-aga. N'ọnwụ na ndụ mụ na unu ofu ebe, emechaa gịnị ga-eme? Anụ arụ anyị ananị, aja amala aja ibie, mmili amalụ mmili ibie, ume ndụ ana. Ofu ebe ka mụ na anyị na-aga. Ịnwa nke a, mmejọ emejọrọ m onwe m, imejọ m imejọrọ onwe m. Mana ndị osodo so na-eso anyị bịalụ ka fa gbusa anyị, ka anyị daa mazina na ofu ebe ka anyị si, ofu ife ka anyị bụ. Nya kpata na Igbo na-asị Igbo kwenu, Igbo kwenu, iya Igbo kwenu. Gịnị ka ọ bụ? Ịma na Igbo kwekọta wite ofu obi na ife niile afa kwuru na-emezu emezu. Maka gịnị? Okwa ofu ife ka fa bụ, ofu anyanwụ. Mana mgbe ọ ga-awa, ịfụzie ọwụwụ ya. Mgbe ọ na-eru n'ala, ịfụzie ọwụwụ ya. Ọ bụ na ọ nwelu enyo, ipentilu blue, ipenti ya nke ọzọ green, ipenti ya nke ọzọ red. Kọlọ niile dị iche iche ị ga-epentisi. Mgbe ị ga-afụ ka anwa na-achapụtazi, nke dị blue a na-acha blue, nke dị pink a na-acha pink, nke dị red a na-acha red, nke dị white a na-acha white, nke dị black. Fa niilezi apụta fesia na fa dị iche. Nke a sị gị na ya dị oji, nke a sị gị na ya na-acha mmemme, nke a sị gị na ya na-acha edo edo, nke a sị gị na ya na-acha ọcha, nke a sị gị na ya na-acha akwụkwọ ndụ, nke ọzọ sị na ya na-acha akwụkwọ kpọrọ nkụ, mana fa ncha bụ ofu. Ọnya ka m ji mala echiche ị na-eche, mala echiche ị na-eche. Nne gị anya nwa m onye ịbụ, ịma mmeghede ọnụ tupu mmalụ ife ị na-eche n'obi gị. Maka ịga ije amago m ebe ị na-aga, tupu ikuniele ịga ya bụ ije ama m ebe ị na-aga. Maka gịnị? Ofu ebe ka anyị si, anyị na-anọ ofu ebe anyị si bịa. Mgbagwoju anya adịrị ya, inyo onwe anyị enyo adịrị ya. Ọnya ka anyị ji bụrụ ndị eji nkeli wee bịa ikewasị anyị. Asị m unu jisie ka afọ m na ọtụtụ n'ime unu ka mụọ anya. Ama m na ọtụtụ anabago, ma ụmụnwụla adịkwa m n'anya o. Mana ụmụ Igbo, unu bụ anwụ. Achụọ unu n'aka nri, unu agbaje n'aka ekpe. Achụọ unu n'aka ekpe, unu agbaje n'aka nri. Unu kalịlụ mmadụ. N'elu unu ka unu nọ si, ka ebe unu siri pụtasị kịta. Unu ada alara ụla.
gbaghalụnụ m nọọ mụ na nne m nọ tata ka m nyelu nnọọ nne m ka anyị wee kpalịa unu mana bekee nne m so na ndị bekee ji. Nne m bụ obi ijele nwanyị, ọnya bụ nne m, mụnwa bụ nwa ada obi ijele, nyanwa bụ obi ijele. M wee welụ nnọọ ohere taa wee nye obi ijele, wee nye ijele nke nnukwu, ijele nke kanụ. Anyị wee kọbịa nnọọ mụ na nne m, anyị tụba anyị tụlibie maka na ụka nne m na-akọwakwalụ nne m si ya na ọ bụ okwu eziokwu, ọ bụrụkwa ụka nne. Mgbosi ọbụla bụ ụbọchị nne, ife m na-akọwalụ nne m taa. Ụbọchị ọbụla bụ ụbọchị nne. A sị nya rapụba na bekee wetala unu ụka si na ụka nne bụ taa. Nsị a ịma nwaanyị nwa bekee ji mee ya maka na nwa bekee ekwetara na nne. Gịnị kpatara ya? Nne ada enye nwa ala. Nne ada enye nwa ala. Nne na-aga ọmụcha nwa, nwa bekee na-aga ọmụcha nwa, ọ sị na ya nwee postnatal depression. Ọkpọ nwa ya asị, onye kuru nwa ya, onye nere nwa ya anya, ọkpụ ya asị. Onye ọzọ a na-eneli ya nwa ya anya. Nwekọ nne na nwa ịnwa nne na nne ịnwa nwa ewee gbasaa. Mgbe emesizi alụ nwa torue, ọkpọ nne ya asị. Onwero ife oji nne ya dị echu aula maka na gịnị mee? Ọ bụ na nne kaba nka, nwa ya na-eche kedu ka a ga-esi wee na-enefe nwaanyị a. Ọ kalịa mma na ogbulu nne ya welu pilo tụkwasị ya n'isi gbuo ya. Ọkpọli aje eti n'ụlọ ebe a na-enefe ndị kalụ nka maka na ya na nne ya fa bụrụ ofu. Ọnya bụ ife mụ na nne m na-akpa tata, na-akọwalụ nne m si ya nya bụ mana m si ka m mezukwa iwu maka na mandakwa iwu maka na nyanwa bụ nne m bụ ọka ijele nwanyị. Ka nkenekwa anya ma na-akọwakwala ya. O wee sị m, hei ngọ nwa m, dịka eziokwu dị dịka ndị bekee wetala anyị ụka nne nsị anyị fọzi ịka na-ajụ m ajụ. Onwe ife ndị bekee na-ewetara olu unu fa wetala unu Afrịka, si unu n'unu bụ Afrịka. Fa wetala unu Naijiria, si unu n'unu bụ Naijiria. Nsị ịmakwa na onwe bụrụ mgbe mba dịka Naijiria ji wee dị mbụ chachali. O tie si m dịka eziokwu nsị anyị lotazi ọkwa 1960 a ka akpọlụ unu Naijiria kpokọta unu ọnụ. Ọkwafa wetala unu Anambra steeti, wetala unu Delta steeti, wetala unu Ebonyi steeti, wetala unu Calabar, wetala unu ife dị iche iche. Ọkwafa wetala unu fada, ụka fada, wetala unu CMS. Ọkwafa wetala unu Mountain of Fire. Ọkwafa wetala unu ife ndị a niile eji egbuli unu. Ebe ejela agbamakwụkwọ ebe ute nnukwu keeki ewee walibie wee na-ekezi ndị mmadụ. Onye ọbụla ratazia nke ọ rata keeki ya eche na onye abụ mana ụmụazị na obu ofu n'ime keeki niile a ekele eke ewee jide anyị walikpọọ. Kedu mgbe anyị ga-eyipube ife niile a? Yipubefa. Kedu ebe anyị ga-ebido? 18th century ka akpọrọ anyị Afrịka, ọ bụrụ ife akpọrọ nwaanyị. 19 something ka akpọrọ anyị Nigeria. Kedu mgbe akpọrọ anyị East Central State wee si ebe a wee kelichaa anyị wee nyekwazi anyị Imo na Anambra na nkenwa na Delta na nkenwa. Ịkpazia nwanne ya ka ọ sị na ya bụrụ nwanne. O ife mụ na nne m na-akọta o wee na-etisi m, hee si na bekee nyela anyị ụka nne. Nsị ịma bụrụ na ịbụ nne. Ọ sị m, hee mba na ọ dịkwa mma na mkpọli atata n'ọkwa ụka nne o. Nsị ife ya emenụ bụ na mmemme na ife nwa bekee na-emenụ nnienu. Mkpọsi anyị tata nnọọ anyị akpaba nnọọ anyị kpaba kpaliba anyị akpalikọ ife niile anyị akpalikọ tụlikọ ọnya maka mụ na nne m na-akpa 5 hours o ọ dị ebe
anyị kpachachachachachachasị anya nọ ewekwalụ ngị jefe ịkwa n'okpulu bed lofukwa maka gị ọntị na arọ ọzọ na-abịa na-elotakwa ngị mgbọsị ụka nne maka bekee si mụ na-elota ya mgbọsị ụka nne ifugie si aka mana ma ya emere ya maka gịnị na mbụ nwa Igbo ama m ebe m si bịa ọkwụ na afugoso n'ọnya bụ atụmelu mụ na nne m tata maka a na-aga na-akali na-adịkwala unu mma afụlụ m unu n'anya rinne kalịsịa gịnị kpata anya afụ m unu n'anya maka gịnị ọkwụ mụ na unu bụ ofu ogbo ọkwụ unu ma n'izu gara aga akọwa m maka ụmụatụ ụmụadụ ụmụ ndị dị iche akọwa m maka ya n'izu gara aga mana ọmụ na unu kịta bụ ụmụ azị gịnị ka eji mala azị ọnya ka m jifu unu n'anya rinne kedu ife eji malụ mụ na gị kedu ife eji mala anyị na ọgbọ anyị ama nkwekwa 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 anyị ujuli ajụ anyị si na anyị ama nkwuye ndị a ji ilu nna anyị fajide fanani pịagbodo fanani welu krọs nwa afa n'elu n'ime ife krọs bụ eji ama mmadụ krọs ma nwa ka e wee pi n'enya naanị ọ bụkwa anyị nke anyị Igbo ka e wee were amamife ewetunata ka mmụọ nya dị efenina bekee fila ịsa n'anya ọkwa ifu gị famelie nne mụ na gị maka na nne ekwu maka nne m etu aka ọ dị anyị niile na anyị malụ nwaanyị famili ya ndị mụtala anyị mee nya ndị mụtala anyị ewee mụzie anyị fa wee tie anyị si anyị gbaghalụ ji anyị gbaghala ede anyị jebe akwụkwọ anyị wee gbaghalụ jinu ọkwa anyị gbaghala ede ọkwa ya anyị jebe akwụkwọ chukwunyela ya aka netu ndị Igbo sikwu ọ bụrụ na nne gị na nna gị nwee ego akwụkwọ na-asụ ụsọ ọ na-afịa arụ na mmụta onye welu ntachi obi ọ ga-amụta akwụkwọ gekwa ntị ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego ọ bụrụ na nne gị na nna gị enwere ya bụ ego ihe atakụta ya kọnkiri wee jee nya bụ akwụkwọ ịgbaghagolu ji ịgbaghagolu ede ịgbaghagolu chi gị ịgbaghagolu eke gị ịgbaghagolu afa gị ịgbaghagolu ụmụnna gị ịgbaghagolu obodo gị onwerozi ife ị ga-abalụ onwe gị n'ụwa maka na ị na-aga na-arụ ya mwepụ onye ịbụ ka a na-ewepụ mana ya amarọ akwụkwọ niile anyị jelụ ọ dị akụziri anyị etu esi akpa akụ etu anyị ga-esi nweta ọlụ nwa bekee akwụcha ụgwọ tupu izu ụka na-aba na-agwụ ịgbakwa aka ji ịkọta ede ịkọta ọka ịkụ onwero nke anyị ma ifu gị ụmụnne m mana mfulu unu n'anya maka na anyị bụ azịsị na anyị ekwere ya na ọgbọ anyị ama nkwuye maka na mụ na gị azị kịta unu ama na mụ na unu na anyị ga-aba na history book unu amụ ya anyị ga-aba na history book maka anyị nwa bụ ndị si na-asị na ndị anyị na-ewepụta ọ bụlụgodu na anyị anọtarọ mgbanwe wee bịa na ndị anyị ga-ewepụta ga-ama na anyị gbalụ mbọ na anyị jụrụ ajụjụ na anyị ama mbụ ndị ji ọsụ dina na mkpu ana a na-akpụghalị anyị nya bụ nya ka m ji funu n'anya maka mụ na unu nọ n'iru ọgụ mụ na unu bụ ndị si kịta ka anyị kwadobe n'oge ebe ọ bụ na ya anọtarị anyị ewelu kịta wee kwadobe ndị ga-abịazinụ ndị na-esote anyị isi faga na-anụ ọkụ ndị na-esote mụ na gị ndị abụọ anyị bụ ndị ụmụazị ndị na-esote anyị ndị a ga-eme ife n'ụwa maka gịnị maka na anyị kịta akwadobeghị ọnya ka m ji funu n'anya rinne
maka na ọmụ na unu ka nya bụ mmiri libido anyị wee sị na ya ma nkwu ya ekwe ya dịkwalụ na mma. Tata ife njibia bụ maka ịkọwa ife gbasara ọnwa abụọ. Na mgbe nzili ozi n'izu na-abụọ gara aga kwuru m na mbịa n'izu gara aga mgbe ọnwa bidoro na mma eji mbido ọnwa wee kọwaa ọnwa abụọ, mana hayaya ọkwa a na-ekwu ofu etu onye ala sikwu ọ sị na ya na-ekwu nke nya kpụ n'ọnụ ọzọ a na-abịa n'isi nkwụcha ife mmekwu ma mbịa nya okwu aka nkụ aya na-anọzi forever egbubelụnụmya nkenke nso ụmụnne m unu fụ na kwuru nekwa ife mmemme nekwa ife mmemme ma mee mere ya ọ bụrụ maka na m amarọ na m ukwu na mmemme kama nọ na oge ka ọ wee dịkwa n'anyị maka unu wee jee nusie nninu lie nninu nne ya alarụ ụlọ alarụ ife ọbụla a ga-eme amekwanụ. Ndị ya etikwanụ nwunye fe obi etie fe obi nụ, ndị ya etikwanụ dị fe obi etie fe obi nụ. Ọkwa ifu gị ka ada asị na maka na na-ege ife a na-enenenene aghalụzi ịlụ ọlụ ezinụlọ unu a na-aghọtakwu maka na ụwa ka anyị bịa aga na anwa ọbịa bụrụ ụmụ ya. Ana m akọwasị ife ọbụla gbasara Igbo bụ ka Igbo wee mara onwe ya. Ikwue maka izu ife ị na-akọwa n'izu bụ okike ebe isi bịa, etu eke oye afọ na nkwọ, etu ife ndị a niile si bụrụ etu isi bịa bụkwa n'ife ga-edebe gị bụrụ ife ga-abịa ịghọta ya ofe lọla alọ ezueli nni. Ọnya bụ izu ịkọkwanụ maka gịnị ụbọchị ọkọwakwala ije gị na chi ikwue maka ọnwa ọkọọla ya ebe isi bịa gwa gị na ọnwa aka nọkwa wee luo echi na ọ dịrọ n'enu na-ebe isi bịa bulie bata n'ebe a gịnị anọlụ wee luo echi. Ịkọ maka anyanwụ ọgwa ya ebe isi bịa n'ịba anwụ ikwubezie maka ọgụ ọnụ 1 2 3 4 ife ndị a niile bụ ịtọsa ka iwe ghọta onye ịbụ dịka onye Igbo. Afọ ya bụ Igbo ụmụ Chineke ụmụ chi na-eke ife nta gị bụ nwoke ada komusu mụ bụ nwanyị ụmụ atụ ọnya bụ afọ anyị ụmụ atụmatụ Chineke ụmụ mmụọ na-aga ije na-ekwu okwu ụmụ mmụọ na bụfanwa na-echebe ụwa. Pila 4 ka ife ji akwụ ọtọ, pila 4 ya ka Igbo ji nye unu eke oye afọ nkwọ gị bụ eke gị bụ oye gị bụ afọ gị bụ nkwọ mụ na gị ofu. Ewezuga ya ụwa adapịa rapụ ndị a na-eme ife a niile. Ụwa ma ife anyị bụ ma ya mara ife anyị bụ. Ya ka anyị ji bịa na-asị ka anyị na-anọkọ ka anyị na-ekwu maka onwe anyị maka anyị ekwukalịa maka ndị ọzọ. Ụmụ Igbo alụ emekwa na anyị onye bulu ọ na-agba Afrịka bụ ebe a na-etufu ife ọbụla onye bute Katọlik obulu na-agba ka ya jee dumping ground. Onye bute Anglican ọbụkwa Anglican ọkwọ Katọlik mechaa nwoke a na-akpọ gịnị Martin Luther the Reformator si na ya achọzi ịnọ na ndị Katọlik na-asị asị na ya apụta. O mechaa n'ikpeazụ King of England King James maka na ọ na-achị ịnụ nwa enyi ya nwaanyị dị 18 years ọ na-egbu ụmụ nwaanyị ndị ọzọ na-amabekwufe isi na Tower of London maka na gịnị na Catholic Church si na ọ ya nwere divorce maka fano under Rome they were colonized by the Romans. Emecha mgbe fa nwetala onwe fa
osi gịnị kpatanya ya ka ya eji wee nọrọ na-aza Rom azịza na nyanwa bụzi eze obodo ya na ya agbapụtazi o wee wele okwu a Martin Luther wee kewapụta onwe ya bido Protestant wee nweta Anglican Church. Ebee ka ebu agba Africa ka abịa dumping ground onwe ife ọzọ anyị dị mma ya. Gịnị melụ ọ fịara arụ kịta anyị bụ Jewish religion adọmpụgola anya ọ na-echu anyị ụla. Ịbata na village ịya afụ Anglican, ịya afụ Roman Catholic, ịya afụ ndị Jew kafania ebute gịnị ndị ọzọ asị na fa bụ gịnị atheist ebulo na-agba. Onwekwa anụ dị anyị njọ olili ụmụnne m, onwezi nke anyị na-ajụ maka gịnị na anyị dị ka keeki ya eji gbaa akwụkwọ wee walikọọ anyị amazi n'ofu ka anyị bụ. Onye na-amara ọnwụ ya onye na-eje rapụ ozu nna ya, nna gị nwụrụ ịrapụ ozu maka na enyi nwoke ife ilu na ọka mma nna ya nwụrụ ilu ebe a na-ebe akwa na-awụ ini bụla akpati na-eti naanị na-adaghalị ndị fụ ka ị na-eme ife asị onye nke ọlọ kakwọnụ ọfụgbuo enyi nwoke n'ụwa n'anya ifefe na-amara ọ bụ gịnị na ozu nna ịdọ ịrapụ a. Onye na-amara ọnwụ ya bụ onye ọya. Ụmụ Igbo anyị nọ n'ọya akpụrọ m mmiri na ọ na-ekwu onye chọọ ịkpọmasị onye chọọ na ọya enenere onye enene na mụnwa achọrọ ịmanụ ife mbịala elu ka m na-alụ. Ụmụ nkewa onye Igbo rapụrụ omenala Igbo si na ya bụ gịnị na ya bụ atheist makwa na-alụ ọpụpụ ikulu mmiri ọma inwelu na be gị na nkịtị ije ekulu ajọ mmiri si na ajọ mmiri a ka ị etizi na mmiri ọma maka gịnị na atheist si na ya na-ebulu atheist na ya nwere ike na-emekwa omenala nonsense and banza and non-stackable. Bụlụ omenala kpọmkwem bụlụ onye Igbo kpọmkwem rapụgodo ikpu ya omenala na Igbo enwere ifefa na-akpụ ife na-eme. Mee Igbo, kwuo Igbo, bụlụ Igbo, lie Igbo, bie Igbo, nwa Igbo. Rapụ ndị ọzọ onwekwala onye na-ebi Igbo gị so gị nwanne ebute nnọọ ebulu na-agba ibu tụkwasị onwe gị ikpọ nne ya asị kpọ nna ya asị kpọ ụmụ ya asị kpọ ọgọ ya asị. Tata bụ ọnwa abụọ n'ala Igbo. Biko Reverend Fada anụ m ajụ gị Reverend Fada osu Reverend Fada bụ osu ndị Rome. Reverend Fada osu ndị Rome maka na unu si na ya asụ ụmụnne anyị asọ na fa bụ osu ọkwụ ya bụlụ oru ọkwụ ya mana anyị na-eje n'ụlọ ụka Reverend Fada ewelu tii n'ọnụ ya asọrọ ya nsọ. Ịmarọ na osu ndị Rome ka ọ bụ ịnwere idea ịmarọ na ndị Reverend Sister niile ịmarọ na the same idedicate onwefa unu anyị amara ya ọkwụ ya ma anyị ga-asọ nke anyị asọ. So Reverend Fada mụnwa bụ Ngozi ka kpọọ osu ndị Rome wee jụọ gị sị gị gịnị ka ọnwa abụọ pụtara n'ala Igbo. Ụkọchukwu gị nwa bụ ụkọchukwu isi na ịbụ ụkọ gịnị bụ ụkọ n'ala Igbo ị na-akọ ụlọ ka ị na-akọ ntite banana ka ntite ede ka ị na-akọcha nya bụ ife. Gị bụ ụkọchukwu na-akọnya bụ nnọọ ife ị na-akọ nnọọ chukwu ị na-akọ chukwu ị ga-agwa anyị ife ọnwa abụọ pụtara n'ala Igbo ị mara ya maka na ịbụ ụsụ ịbụrụ anụ enu ịbụrụ anụ anị. Gị bụ onye eze ana Igbo eze Igbo ịbụ igwe Ogidi ka ịbụ igwe Ogbunike ka ịbụ igwe Ụmụlogo ịbụ igwe Obo ka ịbụ igwe Mbaise. Kọwala ụmụ Igbo ụmụaka gị n'ọlụ gị ka ọ bụ ịgwa anyị ntọnanị anyị gịnị bụ ọnwa abụọ ndị Igbo. Gị bụ nwanyị na nwoke onye Igbo nke gụchara akwụkwọ gụọ mahadum niile bịa ka ịgwa ụmụaka gị ife ọnwa abụọ pụtara n'ala Igbo.
ịmarịa ọsụ anya bụ na ije Harvard ịmarịa ọsụ anya bụ na ije Oxford ịmarịa ọsụ anya bụ na izugidela afịa wee zụta ịmarịa ife onye na-amarọ bụ ife ọ na-amarọ gịnị kpatara na ya amarịa mana ajụọ anyị kịta kedu ife ọnwa nke a pụtara na oyibo ịkpọkesịa ka abụzụ na-ara mmanụ ka abụzụ na-akpọ n'anyasị chikịchikịchị kpọkesịa ịchaji ya iwele ụmụnne iwe praktis ya efe mụta ka anyị rapụ na asị na aghịghọ ụmụnne m ndị kweta n'Igbo ekene dịlụ mụ na unu ekene dịlụ mụ na unu ndị kweta n'Igbo ka anyị rapụ ndị a na-adagharị apali ndị a bụ unu amakwa n'Igbo silụ na amali ife bụọ ya amala ọnwa bụ ọnwụ ọnya ka Igbo ga-eji wee kpọọ mmadụ ozu ọ bụrụ eziokwu na ozu ọbụla nwụrụ anwụ o nwere ozu dị ndụ gịnị kpata o ji bụrụ ozu dị ndụ maka gịnị na ọ marọ ife ọ marọ onwe ọ bụrụ na ị marọ ife amala ife bụ ọya amala onwe bụ ozu maka na ose ozu ka ọ ga-abị inibi etu isi n'ibi odi na etu a ọya atụgharịrị aka na ọya atụgharịrị aka ekpe ọ ife bekee mere anyị welu ideology religious ideology maka ndị Igbo adịrọ religious anyị nidịrọ religion bụ organized crime philosophy ka nke akpọrọ the opium of the people drug of the mind ị ga-enye ndị mmadụ felofu efefe abụ the opium of the people. That's what Constantinople said. That's Constantinople of the Roman Empire. Nyelu unu Jesus unu na-efe tata nyekwe unu cross ọ sị na ya lụtanya na nlọ chukwu gwa na this cross with this symbol I will dominate the world. O ife okwu na ya alọnya na nlọ bụrụ ngozi chukwu ka kwulu Constantinople kwulie na wee dị na maka mgbe mbụ dị sign of ndị ụka dị ka azụ ọ akara azụ ka ọ bụ Jizọs akpọkwuru ifenya na-eme Christianity ọ Constantinople kpọlia Christianity welo tetan si na alọ na chukwu wee nye dis osisi abụọ be wee gwe asị na with this symbol I'll dominate. Kedu ndị ọ na-dominate? Kedu ndị a dominate kịta maka na ebi m na England iweta form ka ife ile ajụa gị are you religious or non-religious? You don't have to have religion. Mana ịbata n'obodo ebe m si bụ ijụa mmadụ kedu ka ọ dị ọkọwaleda and blessed onye ju nyanwe inwe ife bụ the blessed. Ọjụa do you pray? Do you worship? Worship what? Ebumugbo eji eje agha eje ebe because that's worship. Pray mma atọ na ayịyọ. Prayer is begging, is to beg. Igbe nwere ayịyọ anyị bakwa n'ọnwa nke abụọ ka anyị wee na-eteta n'ụla maka anyị nwa bụ ndị nwere ọya mụ na gị nwere ọya o maka na anyị amarọ ife mana o nwere ndị anyị ka mma ndị abụ ozu na-amara onwe anyị ka ndị abụ ozu na-amara onwe mana Chineke daalụ na ebe Afrịka na fa anyị bụ Igbo enyekwula anyị onyinye etu a ga-esi kpọta ozu n'ụla n'ọnwụ ọbịa bụlụ mụ ya ọnwa abụọ tata ọnwa abụọ na March ga-eji ikpe unu nwa ga-abụ ọkaikpe afọ unu nwa ga-abụ ya bụ ọkaikpe mbịa tụchasịa ife ọnwa abụọ na-eme na ife ọ bụ atụa m ife ọnwa March na-eme na ife ọ bụ unu nwazi bụzi ndị ọkaikpe bụzi ndị lọya na ndị jọji unu nwa ya arazi ya bụ olo unu razie olo unu ekwuzie ndị nke kpegbulunu etu a ka anyị ga-esi wee mie ọbịa abụlịa ọnwa abụọ na ana Igbo na ndị Igbo na ụmụ mmụọ
sitelu na mmụọ n'anyanwụ anwụ. Ọnwa abụọ pụtalụ gịnị? Abụọ. Mgbe n'izu gara aga anyị kwuru maka mbụ kwue na okike chi ukwu na-eke nwanyị ọfa bụ mbụ, na ịghọta Igbo, ịghọta calculation niile, ịghọta math niile, ịghọta all these sciences. Ofu bụ ọnwa mbụ. Ọnwa mbụ na-elotala anyị okike, na okike sitelu n'ofu, mana ofu a na ọ nwere oke na nwunye. Ọ bụrụ na ị bụ scientist, iwepụta any atom, iwepụta ogene, ife ị ga-anụ bụ tenkom tenkom tenkom. Ife a bụ onu okike, oke na nwunye, oke na nwunye. N'oke na nwunye ka isi wee nweta okike, ka okike si pụta, ka ife niile okike afụzila anya si pụta. Oke na nwunye nọ na mmụọ. Imi dị abụọ, maka gịnị? Ofu na-ewelu positive ion, which is oke, nke ọzọ na-ewelu negative ion. Ọkwa ifu gị anya dị abụọ, positive negative, ntị etu aka ọ dị, to balance. Mana ị na-ene anya, ife na-afụ bụ ofu, maka na anya ya dị bụ ife na-afụ ada agba mkpị na abụ, unless ma onwe ife na-emeghalizi ya bụ anya. Ọnya bụ ife okike bụ ofu n'ime ofu, ofu a wee gbasaa bulu ụzọ mụsa ebua wee si na ebua wee na-agazi. Ọnya bụ okike. Ndị Igbo wee welie wee nye ọnwa mbụ. Ndị Igbo wee welie wee nye ọnwa mbụ, wee nye ọnwa mbụ iji wee lotala anyị nwa bụ ụmụfa, ka anyị dee lofuna, wee nye anyị ife ndị a niile ka anyị dee lofuna ife anyị bụ n'ebe anyị si bịa. Wee were ọnwa mbụ wee nye ya bụ okike mbụ na mmụọ, ya bụ na mbụ dị na mmụọ. Ịbụa bụ mgbe ọ pụtara ife, maka okezigo wee pụta ife. Ikonu nwanji o nwere mgbe ọ nọ n'echiche mmadụ, mgbe ọ nọ n'echiche ma mfụ anya, ọnọdụ n'echiche ma mfụ anya. Etu m si kọwa, ụlọ ibini ya ọ bụ oge elole ya, moto ibini ya akwa iyi, mgbe ọ nọ n'echiche ịkaro nweta, ịkaro fụ anya, mana ịmago na ị ga-ejego jeans, ị ga-ejego akpụ ụkwụ. Mgbe iwepụtala ya ịfụ anya, na afụ m n'anya a ifugo ịbụa. Ndị Igbo gwa gị sị na ọnwa abụọ bụ enyo mmụọ. Chai, Igbo amaka. Ọnwa abụọ bụ enyo mmụọ. Ọnwa abụọ bụ enyo mmụọ. Ife ọbụla ịchọ inweta n'arọ a, were ọnwa abụọ kịta nke anyị nọ n'ọnwa abụọ, onye kpatara na chi ejigo, mana nchọ ịbịa kwuo okwu tata maka na ọnwa a dị mkpa, maka na ọ bụrụ na m ekwuru okwu ọma nta aka ọgabani ayabazia aya n'olugo kịta aya babago n'etiti ọnwa. N'ọnwa abụọ anụwa bụ enyo mmụọ. Enyo mmụọ nụwa kịta ka ị ga-eji wee tụgharịa onwe gị, lota na ịbụrụ onye iche na ịbụ. So nke a bụ ife m na-akọli gbasara ọnwa abụọ. Lota na ibonibọkwụlụ na iburu ofu onye, idiri ofu. O nwere mmụọ gị na anyị, gị na chi iyi, ka ịra ka echiche gị ra ka chi gị ra. Ịra ka mkpịsị aka, echiche gị ra ka mkpịsị aka, chi gị ara ka mkpịsị aka. Ife ọnwa abụọ na-akọwala ibu na-enyo mmụọ gị were ohere a ka ị wee nyoo onwe gị, ka ị wee ghọta na ịbụrụ sọsọ nwa ndụ, na ịbụ nwa ndụ bụkwalụ mmụọ, na ịbụ nwa mmụọ, na onwero ife kaligo omime, onwero ife ikalili, onwero ife nyelugo omime,
ma na-echiche gị na nghọta gị ka ọ ga-eji nye gị isi na ife nke a na onyigo gị. Echiche gị ọ n'ọnwa abụọ anụnwa ka iji wee lota na ịbụ nwa mmụọ na mmụọ kwụ gị n'azụ. N'ọnwa abụọ anụnwa ka ị nọ ike jugarụ, maka na ọnwa na-abụọ gara aga tupu anyị apụta n'ọnwa mbụ anyị nọ n'ọnwa ife alụsị. N'ọnwa ife alụsị ọnwa ife alụkwụsị, mgbe a ka ị kwesị ịkwadobe onwe gị, mgbe a ka ị kwesị idebe ọtụtụ ụmụ ife ilota na nke a bụ alụ gị nwa wee kwuo sị na alụ ndị a niile na ị ga-akwụsị na alụ ga-akwụsị. Ntụ na aghịghọ asị ife ọbụla gị na mmụọ gị kwekọtalụ ịma na ọ dịrọ mma, mgbe afọ ka ị ga-agba mbọ si na oge aka ọ ga-ebe wee nwee nkwekọta na mmụọ na mmadụ na alụ nke a ga-akwụsị. Isi n'oge alụsị banye n'ọnwa mbụ nke bụ gịnị ozuzu gị na mmụọ tupu nkewa abịa. Mana ịbatazia n'ọnwa abụọ kịta ka ị ga-eji enyo ọnwa abụọ wee nyota, maka na ị chọrọ ilofe ife ịbụ wee lota nekwa ebe isi bịa. Etu anyị na-afụ m na ọ bụrụ ọsọ m oyi, etu a m na-afụ gị na ọ bụrụ ọsọ gị, na ike okike ju gị arụ. Ọ gị nwa bụ ekwusie n'obe ụwa dị tata, maka na anya gị ka dị ndụ ị na-eku ume. Ikube kịta obe, ikube kịta ife niile a na-echu gị ụlọ ebe, mana ebe ọ bụ na ị ka na-eku ume na okike ka nyere gị ya bụ onyinye ndụ, iwelu ndụ gị wee wele enyo n'ọnwa abụọ wee nyo wee jụọ ajụjụ. Gị ma ife ịchọrọ ịbụ n'ara, gị ma ife ịchọrọ inweta n'ara, gị nwa ma ife ọbụ aka ị na-achụ n'ara. Ife ọbụla ị na-achụ n'ara kịta abụọ ọnwa abụọ ka ị ga-eji wee kwadobie. N'ọnwa mbụ ị kwesịrị ịjụ ajụjụ, kedu ka m ga-esi mie, kedu etu m ga-esi mie, kedu ebe m ga-eje mie, kedu ka m ga-esi mie, kedu ka ebe mgbe ị jụchara ọnwa ịbata n'ọnwa abụọ, ọnwa abụọ bụ nkwadobe, foundation, planting, clearing. Mgbe ị na-ekpocha, mgbe ị na-azacha, mgbe ị na-esonye o ife isonye tata ka ị ga-eje ghọlụ n'ọnwa ndị niile na-abịanụ. Echiche iche tata na nghọta nke inwe tata ga-enyelu gị aka ịkwadobe na inweta ife niile na-emezi n'ọnwa ndị a niile na-abịa n'arọ a. Gị nwa ji egodo eji agbape ndụ, gị nwa ga-agbape ya bụ ndụ gị. Ada na mba maka na anyanwụ na-acha n'elu, anyanwụ na-acha kwa ụbọchị. Ife ọ na-enye gị bụ gịnị? Amamife. Gịnị bụ amamife? Ọ na-agbalị ya ama nke ife. Ọ na-enye gị ife nke na-enye gị echiche na nghọta, mana etu echiche na nghọta gị ra ka ife ị na-emepụtara. Ọ bụrụ na ị mara onye ị bụ, ọ bụrụ na ị nọ na-ebe akwa gbaghara m eze ebube, gbaghara m ife ọjọọ niile metara n'ụwa, gbaghara m, ị na-ayọ onye gbaghara anyị ife ọjọọ niile metara n'ụwa, gị ụtụjugo obi. Ị nọ n'ụlọ ụka na-espik na-awụni enu, na-kind, na-bast, na-pind, na-bast, na-born. All of them bụgbado negative incantation that comes back to you. So n'ọnwa abụọ ọnwa mkpocha echiche, mkpocha na nzacha na nyocha. Don't allow anybody iziteli none of those stupid messages. Ịgwa gị sị, oh, na ama m na ndị ilo gị taa na agwago m Chukwu to bind them, to cast them, to destroy them. As long as those words are coming out, they are inside, and you are calling up the same energy. You are calling up the same negative energy.
cut them off and throw them away. This is not ọbụrụ oge ị nwere ụjọ. Gịnị ka ị na-atụ ụjọ? Ị nwere ọnwụ, ịbụ anwụ anwụ. Ọ bụ na ịghọta na ịbụ anwụ anwụ, kedu ife ụjọ dị? Kedu ife ị na-atụrụ ụjọ? Ọnwa abụọ ka ị kwesị iji wele enyo mmụọ onye mara ife ịbụ. Maka na iche na ndụ gwụ n'ọgwụgwụ nyakpata na ụjọ na-atụ gị. Ị nwezi ike iche echiche ka ịra. Onye abụ afa ofu nwanne m nwọkpụ ibe m, chee ka ịra. Chee ka ịra. Kedu ka ịra? Iche na ịdị mpimpi, echiche ga adịnụ mpimpinụ. Ife ya wepụta adị mpimpi. Iche na ịdalụ mba, ife ga-ewepụta abụ na ịdalụ mba. Anyị nọ kịta n'ụwa n'obodo, anyị chee na anwere ife anyị nwere ike imenụ. Na bekee ga-enye anyị asụsụ, bekee ga-enye anyị ụka, bekee ga-enye anyị akwa, bekee ga-enye anyị obodo, bekee ga-enye anyị mba. Anyị bụ iko, anyị bụ ndị ayịyọ. Gịnị ka anyị na-emepụtala onwe anyị? Gịnị ka anyị mere onwe anyị? Mana ọ bụ na iche na ọtụtụ ife ndị a niile na-enye gị, ọ bụrụ ife ị chọrọ, ọ bụrụ ịyọrọ anyị, ọ bụrụ ife ị chọrọ, ikpochapụ a na ndụ gị. Iwelu mkpụrụ obi gị debe n'ofu ebe isi bịa okike. Anyanwụ bụ anwụ anwụ, ọ na-awa ife a na-eme. Ọ bụ na ara na ịma na ịbụ nwa anyanwụ, ife nwa anwụ onwero ife iche ịma na-enweta, kama na oge nwa ga-echie. Ọgwụsịghị ife ọgwa gị, ọgwụsịghị ife ọgwa gị, ọgwụsịghị ife ọ chọrọ n'aka gị bụ nwa Igbo. Malụ onye ịbụ. Nwa m, malụ onwe gị. Nwa m, malụ onwe gị. Ezite gị n'ebe a nye gị ndụ ka ị malụ onwe gị. Mechaa gwa gị si na ịbụ ife nta. Nye ewele okike ya bụ wee nye gị. Igbo ebula ọkala ọra. Gị bụ nwa Igbo nwoke, ịbụ ọkala ọra. Nna gị bụ ọra. Anwụ ka esizi wee daa mazi n'efe ịbụ. Ọ n'ọnwa abụọ ka ị ga-eji wele onyinyo mmụọ nyokwu onwe gị ka ị nwalụ na ịbụ ọkala ọra. Kpakpando niile ejugu n'arụ. Nna gị ochie bụ ojelụpụta Jupita. Nne gị buli n'afọ bụ ọnwa. Gị nwa bụ ụwa. Gị nwa bụ ụwa. Ekwezina ka onye ọbụla bịa nye gị nke nyanwa, na nke nyanwa a ga-abara olu gị ụlọ. Gịnị kpatara na fa mefe ebulu bịa? Gịnị kpatara na ndị a mefe ebulu bịa? Agwa gịnị ga-abụ born again? Born again what? Na ị ga-abụ Christian? Christian what? Gịnị bụ Christian? Gịnị bụ Christian? Gịnị bụ Christian? IAN. What does it stand for? Lebel amado ga-amado. Ka ịda nwazina ike okike dị gị n'arụ. Ka ịda nwazina n'ịbụ ọkala ọra. Ka ịda nwana n'ịbụ ọkala ọra. Ndị Igbo si gị na ịbụ nwa ọra. Ifu gị ya, famesi tinye ya n'afa gị. Ọra bụ okike. Okike nke bụ anwụ. Anwụ nke bụ anwụ nke bụ mbụ. Otu ife niile si na ya chawapụta. Kedụzi ka nwa ya si na-asọ ngọngọ? Kedu ka nwa ya si na-asọ ngọngọ? Ike ejula anwụ arụ. Anwụ nke a bicha bilios of years ọzọ apụta. Kedu ebe ike na-ewepụta nya bụ anwụ si abụọ? Etu a ka ọ dị gị nwa. Etu a ka ọ dị gị nwa bụ nwa ya. O si na anwụ wapụta gị. Ị mara na onwelu ndị bi ndụ n'ụwa ekele akpụrụ akpụ na-abụrọ mmadụ eziokwu, na-abụrọ ifechukwu kele eziokwu na mmadụ kpụpụtara fu na amarọ. Ọ bụ ife niile na-eku ume ji ọkpa na-aba aga bụ ife si n'okike pụta. Ndị Igbo amarị ahụ maka na ezobela anyị ọtụtụ ife amamife ezobelu. O nwelu ndị si n'anụ ọfịa pụta.
ọkala mmadụ ọkala anụ ọfịa ma gị nwa bụ ọkala mmụọ gị nwa bụ mmụọ n'onwe ya mmụọ were onwe ya gbabee nye gị si gị jebe anyị maazị ife maka na o nwere onye bịa nọ sị anyị rapụ ife ndị a niile anyị bụ anyị abụzinia anyị bụrụzie ife ọzọ. Kedu ife a gwara anyị rapụ ife anyị bụ ka anyị bụrụ ife ọzọ ka ọ bunye ka ọ ga-abalụ ọ anyị ka ọ ga-abalụ ka onye gwara anyị ka ọ na-abalụ anyị wee jefegide ụzọ kịta anyị ejefegide ụzọ wee lụzie mgbe anyị chezi n'ụzọ anyị jefee na ọnyanwa bụzi the right ụzọ na ọnyanwa bụzi ezi ụzọ asị ọ bụrụ ya bụ ezi ụzọ. Nke a bụ ụzọ onye nkwụ onye ala onye arụ na-adịrọ onye na-amarọ ife amala ife bụ ọya amala ọnwa bụ ọnwụ. Nke a bụ ụzọ ndị na-anwụrụ ọnwụ na-abụrọkwa ọnwụ ndị Igbo maka na ndị Igbo na ọnwụ adịrọ mana onye dị ndụ wee nọrọ ndụ wee nwa na ndụ nwa na mmụọ ọsọ ya bụ ife Igbo na-atụ ụjọ sọọsọ ya bụ ife Igbo sọrọ nsọ si ka ada anwụkwara na mmụọ mana ndị a mere ya nwa na mmadụ nwa na mmụọ bulu ozu na-akpọleghalị onwezi ife anyị nwee n'isi onwezi ngụkọ anyị nwe agụgụ isi adị ọzọ asị a nọ n'ofu bụ 1 anyị ekweta nọ 1 agwa anyị si na okike bụ 0 anyị ekweta nọ 0 mana ọ bụrụ eziokwu ụwa gwa gị Igbo gwa gị na enwero ife dị ka not 0 it doesn't exist. Not is not part of any number, is an illusion. There's no such thing as not. Na ife akwụdebi onwere okike gba aka onwere okike na-exist in a vacuum. Every creation, every content is filled with something. Obgodu na ịda afụ anya ndụ julie na n'ime ume dia ọtụtụ ife ndị ọzọ dia n'onye abụ ife a na-akọwa. So gịnị bụ ọnwa abụọ? Ọnwa abụọ agwa gị sị na abụ abụọ ka i wee lota na ebu ọkala mmụọ na mmadụ. Ị ga na-eje na mmụọ ị ga na-anọ na mmadụ ị ga na-eje na mmụọ ị ga na-anọ na mmadụ maka na ndụ ị niile abụrụ sọsọ ndụ anụ arụ mmadụ ụmụnne m. Maka na echiche bụ nyanwa na-emeghe obodo echiche bụ nyanwa na-edozi obodo echiche bụ nyanwa na-emepụta ife. Ịchọ ịfụ ka mmadụ si eche echiche naanị ifụ agwa ọ na-akpa agwa mmadụ na-akpa ga-agwa gị echiche okwu mmadụ kwuru ga-agwa gị echiche ọ da anọkata dapụ ọ maka na eche gị mbụ nke a na-echerọkwa na ị ga-ama maka na ọ nwere ife o nwere ike imenwu maka na ọ dị eche ọ ife emela anyị ka a sapụ anyị iche echiche ya ka nne m ji si m hee dịka ọ bekee zitela anyị wetala anyị ụka nne ifu gị o megide gị mee nye ofu arọ mee nye arụ ili na abụọ kwuchisi ili na abụọ mee nye arụ ili na atọ mee nya nnụ arọ ọ gwazie onwe ya na ọ bụ ọma olotazi ebe o si bịa. Mmadụ tụgide ntụ nne na ntụ abụrụzi ofu ọmazi ebe o si bịa. Ọ ife na-eme anyị emegide anyị adaghaligide anyị amazi ebe a si bịa anyị sizie n'ebe a sizie ọbụọzi amali ife bụọ ya anyị sizie n'ọya fezialụ n'ọnwụ bụlụ ozu. Anyị ga-ekune ya ka m ji fụ unu n'anya maka na gịnị na mụ na unu si na-asị asị na anyị ekwezie anyị jụli ajụ si na ọ bụrụ eziokwu na ọgbọ anyị ama nkwe ọgbọ anyị ama nkwe ọgbọ anyị wee jụ ya bụ na ịbụọ bụ gịnị ofu na ofu ịbịa n'ọgụgụ arọ ọnwa abụọ ya na ọnwa 11 gbakwalụ ka i wee fụ ka Igbo si dị. Onwere ofu mkpụli ife dị na Igbo gwa gị ịma na epruvu maka na Igbo bụ gịnị sayensị
Igbo bụ gịnị? Sayensị. Igbo bụ gịnị? Sayensị. Sayensị. Unu amana sayensị bụ asụsụ Igbo. Sayensị. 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 Gịnị bụ sayensị? Sayensị saye ife ọbụla lụrụ alụ, ife ọbụla zoro ezo, kpughe anya. Saye anya. So nwero ife Igbo ga-agwa gị ma na-eprove. Igbo gwa gị si nọ izu. Ịtụgharị anya n'okpodi ekwu na efu. Ise anya na foto ifu the same energy. Iwelu physics ga-enweta answer. Iwelu chemistry banye enweta the answer. Iwelu biology banye enweta the answer. Iwelu nuclear, iwelu metaphysics banye enweta the answer. Etu aka ọ dịkwa n'ife niile gbasara Igbo. Kweli Igbo. Kweli Igbo nwanne m. Ịghọta Igbo. Ịghọta Igbo. Chai. Alụ. Kedụzi ka ụmụ agụ si edi ife nwụrụ anwụ? Ịghọta Igbo, ịghọta onye Igbo. Chai. Onye ga-akwụ n'iru. Ụwa ghọta ma gị nwa aghọtara. Nya bụ na ABUA bụ gịnị? Ofu gbakọnyela ofu. Ọbụla ABUA. Ofu ofu nyekwa gịnị? 11. Nya bụ na ije kịta inene kalenda gị jene n'ọnwa 11. Chekwala ka m bịa. Ka m bịa. Abịakwago m. Ife niile anyị na-akọ n'ọnwa 11. Ife niile anyị na-akọ n'ọnwa ABUA. Ịbanye n'ọnwa 11. Inweta ọnwa Ajanị. Ọnya bụ ọnwa 11. Inweta ọnwa Ajanị. N'ọnwa ABUA ọkpọrọ ya afa. Ife ọkpọọla ebu gịnị? Ọnwa ABUA. Gịnị bụ Ajanị? Gịnị bụ aja anị? Anyị ama nkọwa nke a maka gịnị? Mgbe anyị ga-elu na ọnwa Ajanị ka anyị ga-abịa. Tata ife anyị ga-ekwu maka ọnwa ABUA. Mana ife nchọ ka ịghọta bụ na ofu na ofu. Fana bụ iwelie gakwa na nọmba. Inweta 11. 11. Nya kpata iji wee nwee ọnwa 11. 11 bụ nọmba gịnị? Nọmba 11. Gịnị bụ 11? 1 plus 1 equals to what? 2. Ịghọtago the science nọ n'ime? Ịghọtago the calculation nọ n'ime? Ịghọtago secret meaning ife zolezo nọ n'ime? Ịghọtago ife eji kpọọ onye enyo mmụọ? Na-enye a ga-enye gị nke gara aga, nye gị nke na-abịa n'iru. Na-enye mmụọ ọnụnwa ga-enye gị nke gara aga, nye gị nke na-abịa n'iru, gwa gị ebe ịkwụ. Ife ọ na-akọwala bụ na ị ga-ama ebe ị nọ kịta. Ebe ị nọ kịta, ọ bụ na ebe ị nọ n'inwere mgbagwoju anya na ebe ị nọ kịta, o nwere ebe iji azụ aga. Ihe agaro n'iru nke ị na-anaghachi azụ maka ada eje azụ eje. Ọ bụ na situation ị nọ na ya kịta na-ede confused, ọ na-agbagwoju ya anya. So gị nwa situation gị. Ọ bụ na ọ na-agbagwoju anya, n'ọnwa a ka ị ga-achọ banye n'echiche, banye wele enyo mmụọ nye onwe gị, tọwe ife ndị a niile na-agbagwoju anya, maka na ị nwee ike wee nwee ike kepụta etu ị ga-esi wee zọpụta onwe gị kịta. Ọ bụrụ fasting, ọ bụrụ cast and bind, ọ bụrụ destroy, positive action, maka kịta ka ike ju garụ. Kịta ike ju garụ, ịnọ n'ezumike n'ọnwa mbụ na ọnwa ụzọ alụsị. N'ọnwa ụzọ alụsị ka ị pịacha onwe gị dị ọfụ. N'ọnwa mbụ ka ị nọ n'ezumike, n'ọkịta ike ju garụ. Mbido arọ ike ka ju garụ. Ka isi ma na ike ju garụ. Afịfịa dị n'ọfịa kịta ebido gị pụta. Gị na fa bụ ofu. Anyị akwadobe ime nni, gị na fa bụ ofu. Nya energy nụnwa, ike nụnwa dị n'okike dị gị n'ime. Iwele ike anyị tọsaa ife ọbụa bụ nyanwa bụ ife ịchọpụta n'ara. Mgbe ị ga-eji wee mesịa de ịfụ na
arọ ga-adịle mma mgbe ị ga-eji n'ofu lụọ ọnwa nke 11 ibido fụba ife niile imelụ ibido nwata bịa onye echighatali ọnwa nke abụọ ọnwa ịbụa ofu adị amụ ịbụa na-amụ ọnya bụkwa ọnwa ọmụmụ n'ime ọnwa a kịta ka ị ga-eji wee gbakọ mmụọ gị na mmadụ gị ka ị ga-eji wee jikọta onwe gị ọnụ wee wepụta gịnị ọmụmụ na mmụwanye n'ọnwa a ka ị ga-eji kwadobe ọmụmụ na mmụwanye nke ka na-abịa n'iru ife ịdị mma nke ka abịalụ n'iru n'ara ya bụ na ọnwa anọkwa n'ime ofu ọnwa ozuzu maka na izulu ezu kịta izulu oke kịta arụ gị mmili na ikuku na anwụ fancha niile ezulu oke na arụ gị ife ọbụla ị chọrọ ime kịta eke oye afọ nkwọ fa niile ezulu oke kịta ọ gị nwa ga-atọsazi ife wee gabali n'iru o nwere onye ga-emele ya adị alarụti ya n'ụla adị emetali ya na fasting ọ ga-ime fasting abụrụ kịta abụrụ ọnwa fasting ọ bụrụ ọnwa ibu ọnụ kịta abụọ ọnwa itinye action itinye uchu kịta abụọ ọnwa uchu tinye uchu n'ife ọbụla tinye uchu n'echiche tinye uchu na nghọta tinye uchu n'ije ụkwụ tinye uchu n'ịgba mbọ itinye uchu kịta echi adị mma onye abịa ife ọnwa abụọ na-akọwa n'ala Igbo gịnịkwanụ bụ ọnwa abụọ kedu ọnwa ya na ndị bekee ọnwa ya na ya dakọrọ ọnwa abụọ maka na unu mana unu bụ jọji na juri akọwasigo m ife niile ọnwa abụọ ekwugolo ọnwụ ya ọnụ a ọkago nnọọ ife ọbụla ụmụ ala ọya aka onwezi ife ọzọ ọnwa abụọ nwa ọya agwa unu kịta ọkọwagolu na ife ọbụla ọnwa ọya akọwala unu kịta ọnwa maachị ya eteke ova ka ọkọkwala unu nke ọkọsiziala unu emekizie unu nwa ya bụzi unu arazi olo gịnị bụ ọnwa maachị ọnwa maachị bụ ife ndị kweta ndị silụ n'ọfanwa ga-ewere ụwa dum ụwa mụ na gị na ndị uwe kwesịrị ịmụ onwefa na fe kwesịrị ịnwe onwefa n'ọfanwa bụ ike ji ụwa ọnwa maachị bụ ọnwa nke fanwa wepụtalụ na etufa si wee ghọta ụwa onye bụ ọnwa maachị fa onye na-ajụ ajụjụ maka inweta kalenda imesịa isend alụm your number tinye your code your country code send anya zitelu nya n'ime my inbox send alụm gị WhatsApp kalenda na WhatsApp ọbịa bụlụ mụ ya ọnwa maachị ndị bekee nyela anyị stilu n'ụwa ama nzu ike gịnị kpata faji si n'ụwa ama nzu ike etu anyị si na-akọwa ụwa dị iche iche ụwa bụ ofu ndị a ụwa fa bụ alienation world their view ife a na-akpụ ya n'ime agụmagụ amahadum bụ gịnị world view n'ime agụmagụ amahadum ife a na-akpụ ya bụ world views every part of the world nwere their own views kedu ife ọ na-akọwa na ọ nwere anya faji afụta ụwa fa enwere African world view ka nkọwago site n'ala Igbo uwe izu uwe ebe nchịkọta na njikọta ebe ife kwụ n'udo European world view bụ the world of alienation ebe ntisa na mpịasa nọ na ife akwụkodoro ọnụ na fe ekwetaro na oke dị iche na-oppose nwunye world of opposites n'enu bụ opposite anyị gịnị bụ opposite the word opposite si na opposing so ndị a sị n'ọfanwa ga-achị ụwa n'ọfa anwụ ụwa n'ọfanwa ka onye ọbụla ga na-efe ife niile fa na-akọ ma ọ dị na dia baịbụl
ma ọ dị na dia Koran maka ndị enwere ife dị iche fa bụ ofu ndị ma ọ dị na dia Torah ọkwụ na aghọtago ndị a niile anya fa ji afọ ụwa bụ opposing ọnya kpata na fa niile onwero ndị nwere ụmụnne na ụmụnna onwero ndị nwere ụmụnne na ụmụnna ebe amụ gị bụ ebe onye ịbụ fe nwero ụmụ atụ ụmụ arọ ụmụ nka ebe amụ gị bụ onye ebe ịbụ ife niile na-epose anyị nwa na-enwe ọgọ bụ gịnị onye nke gị nwa ji aka wee rọtasị na nke amasị m onye mụ na ya ga-agba ndụ pụta ndụ nye nwa m fenye nwa fa anyị abụla ofu onye a bụ onye m nwa wele aka m wee kpọlụ si na ọnyanwa bụ onye ife dị m nwa nyanwa bụ ọgọ my most preferred my most favored my chosen bekee in the world of opposing things enwere ọgọ ife enwe bụ in law this relationship na-exist in law this relationship na-exist in law ọ bụrụ out of human genuine feeling onye ịkpọlụ bụ nwoke na-anụ ma ọ bụ nwaanyị na-anụ ka ịkpọlụ this is a typical example of world of alienation mgbe ịkpọlụ nwaanyị na-anụ asị nwoke ọ bụ your wife ọ bụrụ nwunye gị gị nwa bụ the husband gị nwa bụ onye nwunye nwelu gị by the virtue of the contract gị na asanụ ọ bụzi onye inwe enwe ọ bụzi your property so gị nwunye nne gị esoro nwelu nna gị esoro nwelu ụmụnne gị esoro nwelu ị nwere ụmụnna anyway nne ya anọzi na the picture nne ya anọzi na the picture fabatabeghị nwee kesi fafapụa nyanwa bụzi nke gị mgbe iji chọ ka ọ tụọ ime ka ọ ga-atụ ime mgbe ịmụọ na ịchọ ka ọ mụọ ka ọ ga-amụ akụ na ibe niile ọ na-akpata bụ nke gị ife niile ọ nwe bụ gị nwe okwu karịa ọsọ gị n'ụwa mgbe nke gara aga ịkpọli ya tii na sanitarium gwafa na isi adịrị ya mma fa welie eme efesọ inwe kedebe nwunye gị n'ụlọ ọgwụ ndị ala forever. Why? Because the relationship may exist in law. The law has empowered you and given you rights over this person. And then the same law gwage na mmekọ gị na nne ya na nne ya bụ gịnị the same in law relationship. Mana ọ ga-adịrị etu a because so etu alienation word si fua. Maka n'ime ọgọ ọ bụrụ gị nwe ọ gị nwa plus ụmụnna and emume unu mere unu ji wee bụrụ ọgọ bụ ịgba ndụ n'ọnwụ na ndụ. Onya kpata iji wee chọọ inye nwa gaa onya kpata gị na ngwulu na-aba ji si na unu chọrọ ịbụ ọgọ maka na unu aghọtago na nke a bụ ndị nna alara ụla fakwa imumile nwa mma nchi eche maka nọ ndị mkpụrụ obi m nabata intoto. Nke a bụ a typical example of uwe izu nwaanyị afọ anyị na-anụ ọ bụrụ gị nwee onye ndị nwe bụ ụmụaka amụpụtalụ mana ụmụaka amụpụtalụ ga-enwe gị nwa asị ikwu nna nwee ebe nne si pụta asị ikwu nne mana ịma nnọkọta sisi gbue nwaanyị maka na ọ nọ n'ụlọ ọgwụ asị na a ga-esu isi masị na isi gbue maka ọ bụrụ nwa gị ife ọbịa bịa ije ka ọ bịa na be gị ị ga-eje gwa ebe ndị ebe o si bịa ndị nwunye nekwa ife na-eme nwa unu nekwa ka o si dị fesolu malụ maka na nwaanyị afọ ị na-anụ onwe oge elu onwe ike osi owelu na ndụ asị na ya ga n'ebe ya si bịa maka na ị nwere ya ọ bekee nyelu anyị misisi. So ife m ji akọwa ife a bụ ka anyị ghọta ife ọnwa Maachị bụ
maka mgbe ụfọdụ ọ na-aga nkọbazi ọ dịka asị na obozi moto luzu felu breki nkọrọ na-aga maka ife etu nwa bekee si aghọta ụwa their world of alienation. Onye ọbụla nwere ike bụ na onye ọbụla gabugo n'ime history ndị a mana ndị a bụ agha kafa na anụ sọsọ kịta anyị nọ n'oge ụwa azị ka bekee nudebela anya na onwefa maka na onwelu ndị nke anyị ndị abụ ozu na-agwa anyị na ndị be anyị mere alụ maka na fa amarọ ife bekee mere onwefa. Onwere obodo mere alụ karịa bekee na ifefa ji onwefa mee ndị a gbugidere onwefa maka na-eto ụwa fadị fa amarọ ife bụ udo. Bekee amara udo ọ bụrụ natural na ndụ a ịnọ n'udo ị na-amụ ọ gbalịagharị ọ ya ajụ gị kedu ọgwụ ị na-aṅụ maka na ọ ghọtara ife na-enye gị obi aṅụrị. World of alienation. So ife niile bụ si gbuka dọka zọka gbagbue maka ifie n'oge fa wepụtalụ this month of March maka na ebe okwu anyị niile a na-aga during that Roman era wee lukwa just about 100 years ago because ọkwa Africa melu bekee ji gbudebe onwefa mgbe fa chọpụtalụ na fa ya abịa kee obodo a ebe a na-akpọ Africa gbulikọ ọnya kama fa ga-egbuzi onwefa fasizia ka fa bịazie welụzie mba planet a wee kpalụba ego. So na Africa ọnya kpata na onye ọbụla nọ na bekee ga-ama na bekee ka na-alụzi obodo ewelu kịta maka gịnị kịta ka fa nwebe udo. Ndị a bụ sọsọ agha ka fa na-anụ ọgụ ka fa na-anụ a ga-anụ 30 years war a ga-anụ 70 years war ọ da akwụsị. The latest one fanụ kịta bụ the Second World War. From that Second World War mgbe ọ na-efinish ebido the League of Nations. The League of Nations which gave you birth to now to gịnị ma your European Union ma United Nations. So ndị a niile bụ agha. Ọnwa afọ abụọ ọnwa March onwe mgbe ọ bụbu ọnwa mbụfa mana weda ma ọnwa mbụfa ma ọ bụ ọnwa atọfa gịnị kpatara ọnwa March ji aza March? Ọ na-aza March maka na ọnwa fanyelu dia god a na-akpọ Mars bụ planet dị very dry, very arid, very aggressive. So this planet Mars bụ their god of war. Onya bụ god faji eje agha. So mgbe ọbụla fa na-aga agha kama na ife mezili abụ na between the months na 3 months before March ị ga-enwetazi snow. Nnukwu snow na-ada. So mgbe dị snow na-ada ọ na-afịazi arụ ndị agha maka na ọ bụrụ ọzi kịta enwesi all these warm things fa ife ndị dị si mfe horse na-abịakwa ọbịa omina na snow dị stock. So n'ọnwa ndị a niile a ga-enwezi ọnwa 3 na-abịa tupu March a na-enwe oke snow maka ifie akwụsịgodo agha ka i wee fụ ka ndị a ka ala si apụfa fa call a truce. Nke a bụ mbụ ndị bekee akọlụ truce maka agha ka igbudobe onwe anyị ka fa gbudebe onwe fa tụfịa ụbụrụ anyị nwa. Nke ọzọ bụ mgbe fa na-alụ n'osisi a na-akpọ mistletoe. Osisi a bụzi osisi fa ji agba Christmas kịta mistletoe. Gị na onye agha ndị agha na-abụzute n'ara n'ukwu osisi a onye ọbụla akwụsị agha under this mistletoe tree. Mana nke anụ anyị na-ekwu kịta bụ ịkwụsị agha maka gịnị? Maka na weather snow mkpụrụ mmiri na-adachi ebe niile anyị akwụsịnatagodu. Mana abatazia na March n'ọnwa March mkpụrụ mmiri agbasabago malitekwa agha. Ọnya bụ ife March bụ
maachị bụ mkpụrụ mmiri agbasago ka anyị malitekwa agha. Gịnị bụ agha? Ka anyị malitekwa ịsụ ọnwa anyị akwụ, ka anyị malitekwa igbu ọnwa anyị. So na ọnwa maachị abụrụ ọnwa udo. O nwere ife onwe wit ịkọwali maka mmụọ ebe isi bịa, etu ị ga-esi chee echiche, etu ị ga-esi mee ka ọ dị mma, etu ị ga-esi wee nweta ozuzu, etu ọnwa abụọ ndị Igbo si agwa gị. Ọnwa maachị na-agwa gị ka anyị bidokwa gbuka azọ ka anyị gbulikọọ, ka anyị ghalikọọ. Ọnwa maachị bụ ọnwa ogbugbu. Ọnwa maachị bụ ọnwa mgbuli, ọnwa ọnwụ, ọnwa mmebi. Maka na agha bụ mmebi, agha bụ mpịalikọ, agha bụ ogbugbu, agha bụ mkpochapụ, agha bụ ofu ga-emeli ibie. Nke ga-emeli ibie ga-akpọlụ nke o melili wee bụrụ slave. Ọnyanwa bụ ọnwa maachị ụmụnne m. Si unu welụzie mmeghasị dị na maachị, mpịagbu dị na maachị, unu ewee welụzie anya wee bịazie kọmpezie anya to gịnị? Ọnwa ndị Igbo, ọnwa abụọ. Ọnwa abụọ na-agwa gị si gị sayensị gị wele enyo ka inyo onwe gị, ka ịfụ mmụọ kwụ n'azụ, ka ịmalụ na ịbụrụ ọsọsọ mmadụ anụ arụ, ka ịmalụ na ịbụ nwa okike. Onye gị tu si gị na ọ bụ na iweta ofu na ofu, na ọ bụ na iweta ofu na ofu na iche ezigbo echiche gbakọ onye ọnụ, inweta mmụwanye. Ọsaghele nsị ife ọbụla ezole ezo kpughele ya. Nke a bụ ọnwa ndị Igbo. Ọnwa bekee si gị na kịta na izutego nnọọ ike ọfụma ngwa gị bidokwa gbubekwa, kunie n'ụla n'izugo nnọọ ike, bido sobakwa akwụ ka ị na-egbukwa ka ọ na-ada. So ụmụnne m ụmụ Igbo, ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ. Ọkwa unu maka ọ dịzịla iru olo nke anyị esozi. Anyị eso ọnwa Igbo si ka udo dị, si ka ọganiru dị, si ka ọmụmụ dị, si ka mwanye dị, si ka anyị lote ebe anyị si bịa. Ka anyị eso ọnwa ka anyị pịali ọnwa ndị bekee, na anyị abụrụ ndị mpịali, ọfanwa na apịali. Ya bụ na mma asị ọdịbendị dị lụfa ma ejukwa ma ọdịbe anyị dịla anyị. Ndị chọrọ ịpịali onwefa na apịalikọ n'onwefa ebe a, mana ka anyị nwa ka anyị debe nke anyị, ka anyị debe nke anyị. Onye akpata this follow business. Anyị na-eso ife anyị na-eso anyị amarọ. So daalụnụ. Onye ka njikpa obi jele nne m tata wee sị ka anyị tụnekwa anya bụ uche. Ọ bụkwa na tata bụkwa ụbọchị nke ndị nne, ka m gwachakwa anya okwu, ka m mekwa anụ ka etu nwa bekee si gosi m nụ, ka m gbachizie anya nkịtị, ka m wekwali ya pịachie tikwu ya na anị akpati. Arụ ọzọ na-abịanụ ka m fe atakwu ya, ka m sịkwa ya ụka nne, ekene ụka nne, ka udo wee na-adị, ka aṅụli wee, ebe ọ bụ na ọ bụ ife na-asị ya. Mana ọ bụrụ na ya bụ omime Igbo, na ya ara eme etu a. Onye akpata na onye ọbụla na-eso ghere anyị oghe. Mana ndị a si anyị sobefa, anyị welu faith, nkwekọta, ifuga ife iji ghọle anyị welu faith kwele ife niile fa gwala anyị. Anyị welu believe kwele ife niile fa gwala anyị. Ifugo faith na believe, onye asị nya wele anyị wee be anyị wee bụrụ ndị na-aya ọya. Maka na onye na-aya ọya bụ onye na-amarọ ife, etu ndị gboo Igbo si gbuo anyị na-amala ife ebe ọya. Mana onye sizi n'ọya wee lụzie nke na ọmakwu ozi ọnwụ ya, ọ welugo ozu na amala ọnwa bụ ozu. Nya ụmụ Igbo, mụ na unu wee sị mba, na ya ekwere ekwe, na ya ama mbụ ozu.
chale ọ bụgodu na anyị ga-ada n'ọgbọ ọgụ mana anyị ga-ada n'eziokwu n'echiche ọma ọ ga-aba ichighata n'ụwa ọzọ anyị bido ebe anyị kwụsị maka anyị ama mbụ ndị abalị ọzọ. Ụmụnne m, udo dịla unu. Ọ gbalụ m ghalị na ọtụtụ n'ime unu ka mụ anya afọ m unu n'anya karịsịa alị. Ọkpụkpụ m bụ ọkpụkpụ unu, arụ m bụ arụ unu, ọbala dị m na-arụ bụ nke unu. Anụ m ekene unu. Tupu anyị pụọ aka anyị jụọ ogu, onwere egwu ọnwa anyị egwu tata, onwere akụkọ fanyel m ka ọlụ unu etu a sọsọ nke m gwara unu ka m ji bịa, mana unu ewe n'iwe na mmụọ na-ezi ozi anyị na-alụ ọbịa bụrụ mmụọ anyị na-ekwukwa ọbụkwa anyị nwa bụkwa mmụọ ahụ adịkwa ama ama maka ekwue mmụọ ofeke efelufe isi n'ọfịa gbafue ọkwa anyị nwa ofeke acha aja ofeke acha aja ka onye egbuwa isi ọkwa anyị bụ mmụọ ahụ adịkwa ama ama maka ekwue mmụọ efe ile ka anyị asị na onwelu ife a ji isi anyị ọkụ ọkwa anyị nwa so anyị izu ya bụ ọlụ anyị si na o nwere ife akụkọ aka ọta mana nsogbu adịrọ na ebe a na-eje eteka ụmụnne m mana ebe a na-eje dị nso nya mapụ na gị obi nwa Igbo nya mapụ na gị obi ebe a na-eje eteka ebe a na-eje dị nso maka na Igbo gboo gwara anyị ndị a bụ the greatest of all scientists. Obodo tela aka nwe ndị odi nso anyị nwa ga-elu ya bụ tupu anyị pụọ aka anyị jụọ ogu. A sị m na ọ ya adịla anyị mma tata bụ nnukwu ụbọchị. Ndị anụnwa bụ ndị arụfa na-acha ife na ife na gwala anyị sị na tata bụ ụbọchị nke ndị nne. Ọbịa dabakwa n'ụbọchị nke eke nwanyị maka na ndị Igbo na-aga ọjị tata ọ na-asị nna ya fata ọjị nna ya fata ọjị nna ife ada atọ ọjị maka na Bekee tinyela ya asụsụ anọ ọnụ nna ya ana nna ya obodo nna ya omenala nna ya nne gị nkọ Bekee ndị Arab bụ ụzọ webata patriarchal system because they are patriarchs. Ndị Igbo abụrụ patriarchs. We are not matriarchs. We are twin lineal. Nne na nna, oke na nwunye. Ya bụ n'ogu ka anyị ga-ajụ maka gịnị ogu si n'iwu eke nwanyị. Eke nwanyị nke malitela okike. Ya bụ na anyị ga na-akpọ maka ndị nna anyị fa na ndị nna anyị fa ka o wee zuo oke n'Igbo bụ uwe izu ka ozuzu wee lue ndị nna anyị fa na nna anyị fa maka na ana Igbo bụ nwanyị enu bụ Amadioha bụ nwoke buli igwe maka na ifi na Bekee gwara anyị na ụka dị n'enu na paradise n'enu abịazie chee nọ n'enu ka ọ dị na Chukwu nọ n'enu ọ bụrụ eziokwu ụmụnne m. Enu na anị bụ ofu ya bụ ife Igbo na-akọwalụ gị ofu ịkpụ ọdụ Chukwu nwoke na nwaanyị bụ iwetunata ife ọ bụ mana ife anyị ga na-eme ebe isi uzie tata ka anyị na-ajụ ogu n'ụbọchị eke n'afa nne eke Chukwu nke bụ chi nke eke chi malitela okike na anyị Igbo anyị bụ ụmụ Igbo ebe anyị si pụta wee sị na ọ ga-adịlu unu nwa bụ ụmụ mma ọ bụrụkwa n'aka unu ka unu ji wee bụrụ ndị ntefa ghọgwu na-aghọta ife a na-ekwu ọ bụrụkwa n'aka unu ka unu ji wee bụrụ ndị ife a na-ekwu na-amasị ọ bụrụkwa n'aka unu ka echiche unu si wee meghee mba unu bụ agbọ arụtala arụta unu bụ agba arụtala arụta
ndị nne zitelu unu mụlụ unu bulu unu, ndị nna mụtalụ unu bụ ụmụ kpakpando zitelu unu silu na ọkụ nke unu ga-achawa vaa. Ọfa anyelu unu ife dị n'ndụ unu, ọfa anyelu unu ọkụ nke dị na ndụ unu, ọfa kpọtelu mụ na unu n'ụla. Ọ bụrụ anyị kpọtelu onwe anyị. Fasilụ na oge nke anyị ezugo ka anyị malite, ka anyị bụ okike malite okike nke anyị, ka anyị bidokwa. Fa metela anyị n'ụla ka anyị were ọka aṅụle wee na-echeta fa, na-elota fa, lota onwe anyị na anyị bụ ofu. Anyị lota fa, anyị elotago onwe anyị. Onye nwanne ya ma onwe ya, onye nwanne ya ma onwe ya, onye ma ebe o si bịa ma onwe ya. Ka anyị lota fa na-enwe aṅụle na anyị bụ ụmụ fa ndị fa rụtala arụta, bulu ụzọ meghe anyị si na anyị ga-ebu ụzọ wee gaa njem a na kịta na-arụ abụ arụ azị na fa na-eme anyị ọwata na-aga ama, na fa nwa bụ ọwata na-aga ama, mana fa ga-eme anyị ọwata na-aga ama. Gịnị bụ ọwata na aga ama? The pioneers, ndị mbụ ụzọ, ndị na-awụ ụzọ n'ebe ụzọ na-adịrọ, ndị na-afụ ụzọ n'ebe ife na-adịrọ. Ọkụ agụnyela anyị n'aka ama nrugbu anyị. Ọ ga-adịla anyị mma ofu ife ngwalụfa na arụ ili na-abụ n'ofu gara aga mgbe ijem a bidoro bụ na aga m alụlụ unu ọlụ ama na unu ga-agba m ekwe, unu ga-agba m ekwe, unu ga-enye m ozuzu ekenye m ozuzu oye, unu ga-enye m ọmụmụ nye m ụba. Maka na onwere ụlọ ọba ịbịa na-alụ ulu n'ọlụ agụụ nni ọnụ a na-agụ m. Unu ga-eme m nwaanyị ji akụ na ụba, unu ga-eme m nwaanyị ife ụwa ga-ezulu. Nya bụkwa ife m na-ayọkwa n'isi unu. Faza m ya bụ azịza. Onwero ife na-akọ m etu a ka m sikwa ayọkwa n'isi unu si ebe ọ bụ na ọfa metelu unu n'ụla. Ụwa anyị nọ na ya kịta bụ ụwa akụ ka anyị na-ekwu ekwu. Anyị akụ dị anyị mkpa ijili nke bụ nne ọnụ wee na-ekwu okwu, wee nwee ike ikwu okwu, wee nwee ike ịga njem, wee nwee ike ịga ozi. Anọ m asị ebe unu anọ na ka okike eke na okike gbaa unu ekwe na onye abụ nke unu. Ife niile dị n'ụwa bụ nke unu, akụnụba bụ nke unu. A ga-agba unu ekwu okilikili, unu ga-enwe ozuzu eke, nwe ozuzu oye. Nke unu ya eli ama nke unu, mana ayọ bụrụ sọsọ nke anyị na-eli ka anyị chọrọ. Anyị chọrọ nke anyị ga-eli, nwekwa nke anyị ga-enyekwa enye. Ebe ọ bụ na unu anọ na ọ ga-akụnụba ga-abụ nke unu. Ya ka m jisi ka anyị welụ n'ọnwa nke abụọ kịta wee nyoo mmụọ, wee gwa mmụọ ife anyị na-achọ ka ọ wee welụ kịta wee kụba. Ọ bụrụ ọkwọ mgbọsị ala nwaanyị ime ka afọ na-ebu sa adị m asị na echi niile iluzie kịta ibulu ụba akụ na-akpaghalị mba. Mana ndị na-akpọku, ndị na-eso ọfa nwe akụnụba nọ n'ụwa. Oke gị bụ nke gị. Nke a bụrụ etu ndị ụka si agwa unu. Arama ekwu maka nke staịlụ ndị ụka. Anụ m agwa ya ife nke bụ nke gị. Maka gịnị na onwere ofu mkpụrụ okwu Igbo gwa gị bụ asị. Ọ bekee emela akịta ọ dịka asị na anyị bụ ndị afọ na-ejuru. Mana echiche gị ghele oghe, akụnụba abịa. Ife m na-ayọdebe gị bụ malụ nke bụ akpa esesa, malụ nke bụ akpa edebe. Sonyanwa bụ ife m na-asị na ị ga-eme ka ogu anyị na-ajụ wee lụọ ọlụ na ndụ gị. Malụ nke bụ akpa esesa, malụ nke bụ akpa edebe. Gbalụ akpa esesa ọkụ ọsọ, wele akpa edebe tinye n'arụ gị ka ị wee wele aka gị fụ ịma nwa nke dị n'ibu onye Igbo, na ndị zite gị n'ụwa ama mgbaga aka, na ife enwe ga-abụ nke gị.
ya bụ na ife bụ akpa esesa bụ iwelu kịta n'ọnwa abụọ welu agụba agụ iwe gbakapụ ọtụtụ ndụ ị na-ebi ị na-amarọ n'ọnya bụ ebe mmadụ ji nkata chube mmiri okunite mmiri ọ na-aga ọ na-erupụsị gịnị na-eme ife o welu na nkata na-agbapụsị ọ dị edebe ya edebe ọnya bụ akpa esesa. Ụfọdụ ndụ anyị na-ebi kịta bụ ndụ akpa esesa welu kịta welu malụ ife ọ bụ nyanwa bụ ife dị mkpa ime na ndụ gị welu kịta edebebe nya bụ akpa edebe na-arụ a debi edebe na-edebi edebe ịmalụ nnọọ ife niile anyị na-eme na ndụ gị na-abara ụlọ na-ede enye gị ife ọbụla oke nkwụ oke isi ịnwe aṅụlụ ọka igo egomego na-arụ a ife nchedebe ka ime bụ kwụsịnatia wele onwe gị kịta nye mmụọ ka mmụọ wele elu ọlụ nye gị echiche oke agha oketi kwụsịnatia ka ị wee nwee ike wee fụ ife ndị Igbo ji kpọọ ọnya akụ na ọmụmụ na mmụwanye maka na idebe nwa ofu fenyere ịnọ idebe nwa ịnọ enye gị gịnị ịsatọ ofu a na-amụ ịna na-amụ ịsatọ a na-amụ n'ofu mgbe ọnya kpata na nwaanyị Igbo na-anụ di anwụ enye ọkụkọ maka ọmụmụ maka na oyi akwa ofu ọkụkọ amụta nwa oyite akwa ise ma ịnọ ọbụta ebu ọbụta fa ọ bụ na ndị egbe bufọrọ ọ bụ na ofu fọdụ ofu amụtakwa nwa nne ya na-amụ na-eyi akwa na-abụ nwa ya na-eyi akwa na-abụ gịnị ka ị na-afụ ọnya bụ compound interest mana ọ na-ebido n'ibu ụzọ wee debe nke afụ bụ ụzọ bịa mana ilie anya isesa anya ọ ya amụwanyere asị m na ọ ga-adị ilu unu mma maka na ụzọ unu na-eso bụ ụzọ ife ọ bụ na m agarọ ya ma na-agwa unu ya ọ bụ na m agarọ ya ma na-agwa unu ya agago nya gaa anya ofu arụ ili na abụ kalịa ọ bụ na m agarọ ya ma na-agwa unu ya maka na mgbe nsi n'ụka wee dapụta mgbe nsi na shiboribabaashikabrabashikabrabashi wee dapụta ọ dị ka ya asị na inwe ezi Jizọs na onwe ezi ife ijizinụ ebe ya kind bind anụ nke bịa iwele ụka Jizọs blood of Jizọs wee pịasa anya na ife niile ga-esi ebe a bịa ọnya ka m ji sị aga m esokwa unu egede na ụmụ ọkpụ aga m esokwa unu ndị mbụ aga m esokwa unu ndị ichie mana unu ga-enye m nke m ebe fanye m nke m gịnị ka fa ga-ejide nye n'unu nke unu ekene dịla unu ụmụnne m ka ọ dịbakwa n'ụbọchị ọzọ afụrụ m unu n'anya karịsịa Ngozi Chukwuka Adaobi jere udo dịla unu ka ọ dị